ụmụnne na ụmụnna, ikwu na ibe, ndị enyi nakwa ndị mụ na ha dị na mma. Ụtụtụ ọma, abịakwara m ọzọ ka m unu nọrịa dịka esi anọrị. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja ka unu na-anụ olu ya ugbu a. Ihe m ga-etinye ọnụ na ya bụ ihe a na-akpọ Ndiosochiegbu. Kedu ihe bụ Ndiosochiegbu? Ndiosochiegbu bụ ndị arụmarụ ọnụ, ndị na-eme ka mmadụ na ibe na-enwe nsogbu, ndị na-eme ka mmadụ na ibe hapụ ịdị na mma mgbe ọbụla ha na-etinye ọgba aghara. Enwe ebe ihe kwesịrị ka ọ gaa ọfụma, ha abata were nsogbu tinye ọgba aghara, tinye nghọtahie. Tupu ị na-ama ihe mee na okwu na ụka esi n'elu si n'ala kụwa good. Ndị ahụ bụ ndị osochiegbu. Ha gbara gburugburu, ha dị n'ebe a na-arụ ọrụ, ha na ebe anyị na-ekpe okpukpere ụka anyị dị iche iche, ha na ebe anyị na-eje akwụkwọ, ha nọkwa ebe anyị na-ebi obibi anyị dịka ụlọ obibi. Onweghị ebe ha na-anọghị. Ha anaghị eme ihe na-abụghị ihe ga-apụta okwu n'ụka. Ha anaghị eme ihe a ga-asị ihe anyị mere ikpe elu udo, maka na onwe ndị nọ n'ụwa site na mgbe a mụrụ ha rute n'okenye ha, onwebeghị mgbe ha kpere udo. Ha hụ ebe mmadụ abụọ na-enwe nsogbu, ha eme gịnị? Ha ewere ọkụ mụnye ebe ahụ ka nsogbu ahụ bawanye ụba. Onwe ihe na-eme ha na ndị ahụ na-anwụ, ha egbuo onwe ha, bụ isi onwe ha, nke ahụ agbasaghị ha. Ọtụtụ ndị mmadụ dị otu ahụ. Ha anaghị eme ihe ga-emasị onye mere ihe a o ji wee dị otu a. Ịgbalịala nne m maọbụ nna m wee mee ka ndị mmadụ wee nwee udo n'etiti onwe ha. Kama ha ga-eme udo, ha ga-eweta ihe a ga-eji wee mee ka ebe ahụ gbaa ọkụ, gbaa aja aja, ka okwu na ụka ahụ dịwanye karịkwuo ka o si adị. Ha achọghị onwe ihe gbasara ha dịka ime udo bụ gịnị. Ihe kacha mkpa bụ ka mmadụ na ibe ya na-enwe okwu na ụka site na mgbe ruo na mgbe. Ebe udo dị, so ha nsọ. Ha bụ ndị ire kpọrọ kọrọkọrọ, anaghị edebe ire ha. Iru ebe a na-eme ihe dị mma, kama ha ga-etinye aka mee ka ihe ahụ gaa n'ihu ma mezie ihe ahụ karịa ka ọ dị, ha gaa mebisie ya. Ọ bụ ha bụ ndị gọọmenti na-eme, gọọmenti rụchaa ebe ndị mmadụ na-ezere mmiri, na-eche ụgbọala na-aga ebe ha na-aga ka ha banye, nke a na-akpọ bus stop n'okwu bekee. Ọha na-aga ebe ahụ, kpụkpọọ ihe eji wee kpuchie elu ebe ahụ, kpụkpọọ ihe ndị ọzọ dị iche iche jee ree. A na-akwa ereta ezigbo ego. Ndị mmadụ nọzi ebe a ha na-eche, ebe ndụ ahụ ha na-eche moto ha ga-abanye, mmiri malite ọ bụrụzie nsogbu. Ndị mmadụ dị otu a anaghị esi ihe a m na-eme adịghịkwana mma. Ihe mere gọọmenti ji wee rụọ ihe a bụ ka gịnị? Ka o wedịrị anyị na mma. Ọ bụgodị na ihe dị otu a amasịghị ha, onwe mgbe ha ga-achọ ya. Kedụkwana maka ndị ọzọ? Emebisie ihe ahụ, kedu uru ọ bara? Ọ bụ sọ ndị osochiegbu na-eme ụdị ihe ndị ahụ. Ụfọdụ ndị osochiegbu abụghị ka ha mebie ewere ihe ahụ ka ha gara ya, kama ka ha mee ya ka ntaramahụhụ dịrị ndị mmadụ, ka ihe isi ike dịrị ndị mmadụ, maka na ha achọ ndị mmadụ ịnọ wee na-enweta udo. Achọ ndị mmadụ ịnọ nwe obiọma, kama mgbe ọbụla ka a na-akụghasị. Ọ bụ ha na-eme onwe gọọmenti kpatara ka ọ rụọ ọrụ, ndị osochiegbu ga-aga kwụsa ọrụ ahụ. Mbọ niile gọọmenti ahụ ga na-agba ka ihe dị mma, ndị osochiegbu ga-aga mee ya. Onweghị mbọ niile abụ ihe lara n'iyi. Ọ bụ ndị osochiegbu bụ ndị na-akpọ ụdị agwa ahụ. Ha anaghị eme ka ihe na-aga ọfụma. Ha anaghị etinye aka ka ihe gazie ka o kwesịrị, maọbụ gazie karịa ka ọ na-aga. Ndị dị otu ahụ achọghị ụdị ihe ndị ahụ. Ọ bụ sọsọ ndị osochiegbu na-eme ihe ndị ahụ. Ihe ọbụla anyị na-eme ka anyị zere ndị osochiegbu. Ịmata na mmadụ bụ osochiegbu, zere ya. Ihe ọbụla ọ sọkwara ya bụrụ, onye ọbụla ọ sọkwara ya bụrụ, maọbụ nwoke maọbụ nwaanyị, zere ya, maka ndụ gị, maka ọdịnihu gị, maka ọganihu gị. Ọ bụ ọtụtụ mgbe ka anyị na-eji aka tinye onwe anyị na nsogbu Chineke na-akwadoghị ka anyị nwee. N'ihi gịnị? Anyị tụkwasịra ndị mmadụ obi, anyị amaghị na ndị ahụ bụ ndị osochiegbu. Ụfọdụ mgbe kwa anyị na-ama na ha bụ ndị osochiegbu n'ihi na anyị ekwetaghị na mmadụ nwere ike ịbụ ọdachi dịrị ibe ya. Anyị ekwetara na mmadụ nwere ike ịbụ nsogbu dịrị ibe anyị, na ha ji eme gịnị? Mmekọwa. Site na mmekọ ahụ ebidoro rụwazi anyị ịkpapụ, rụwa anyị ọrụ ka ha si arụ ndị ọzọ, ka anyị sere ha ka ọ dịrị anyị mbụ. Ngwanụ, ọ ga-adịrị anyị mma n'ụtụtụ, dịrị anyị mma n'ehihie, dịrị anyị mma n'abalị. N'Eke Orie Afọ Nkwọ ga-adịchara anyị mma.
ihe ọ bụla ihe ọma anyị na-achọ anyị ga-enweta site n'aka Chineke mana ka anyị mmadụ ibe anyị n'anya ọhịa dịwa ka enwe adị ngwanụ